Lord, ila lo to ade. Who he? Joe was to feed me very low one. You watch you. Mapukaraga. Take care with the game. Last time I talk about again. Abachila monkiti obi n'igwa n'ọkwala n'ebe dị anya. Abachila monkiti chukwu anọla n'ebe dị anya. Eze abachila monkiti obi n'igwa n'ọkwala ebe dị anya. Abachila monkiti chukwu anọkwala n'ebe dị anya. Abachila monkiti onye nwe mmanụ ọkwala n'ebe dị anya. Abachila no ekelekwere m ihe m na-agwa m ugbu a ihụrụ ihe a gị na nwanne m nwaanyị na-epiarị unu na-epiarị ime m amakwa m planụ gị ama m planụ gị were nwanne m nwaanyị sọrọ m nsọ Amobi ka na-akpọ gị gịnị were nwanne m nwaanyị sọrọ m nsọ ịnụ ihe m na-agwa m ugbu a nwanne m nwaanyị wụkwa onye m ji elo na nrọ bright future m ọgwụ ihe ị na-ele anya ihe ahụ achọkwa m ndị ga-abịa emebiri m future m emebikwarele m ihe kamgbe ị na-aga ịhụna m n'ụzọ m mbụ sọrọ m nsọ ihe na-ewu mbụ n'ikpeazụ m ga-abịa ngala ịhụrụ m nwa bịa nga maka Chineke kere m na gị na-abụ a na-emeghị ihe a na-egbu eniduru m ọgọ nwoke mgbe ọgọ bụchi onye ya sị m nwere 10 million ọgọ bụchi onye ya sị m were ọkwụtọ ekele eze m na-agba agbasụkwala m iwe agwakwala m gị alaala m ekwekwele ka m bịachi ebe ọzọ ekwekwele ka m bịachi gela ọzọ Chimaobi ugboro ole ka m gbara gị echetakwala m ihe m chefuru echefu ịmakwa obodo m si bata ahụ kamgbe m nọ n'obodo obi adịghị m mma Chimaobi achọkwahụ m ọgọ n'otu ụlọ gị dị ị na-eri nri ugboro abụọ n'ụbọchị ana m ajụ gị ị na-eri nri ugboro abụọ n'ụbọchị ị na-abịa ime ọgọ dọgbuo onwe gị ebe ahụ dọgbuo onwe gị mposi ọzọ m ga-ahụ gị na nwanne m nwaanyị maka Chineke kere m na gị na ama eme gị ihe Chimaobi ama eme gị ihe ekwekwala ka m bịa ebe ọzọ anwakwala m ịnwa m ị ga-anwata m alaala m Kini berapa? Nwanne gị nwoke Nnanna o just si ebe a pụọ ugbu a. Nnanna sị na ọ gaghị adịnata ndụ m nwa lụọ gị. Okwu ahụ buru ibu ọ gbawara m obi. O chetara m ọnwụ nne na nna m. Ọ maka ego ka m ji anata mkparị niile a maka na ama m na ọ bụ na nne na nna m ji ego aga m enwe ọtụtụ enyi aga m enwe ọtụtụ ikwu ma because we don't have onye mere onye ọbụla ji akparịarị m otu ọbụla o siri sọ ha. Nwere ihe nwanne gị nwoke a gwapụrụ m ebe a
Okuma kufuku ankanji bewa. Ikagukwala. The pressure is too much. Umunempam. Hanakwa isn't too much. Hasinam hapoge. Hasinam alulage. Hasina chorogo Diego. Ihe onyane butere ha karịrị akarị. Ike agwụgwụ m. Jidenu mo, arapụkwala mo. Jidenu mo, arapụkwala mo. Chisom nwa m ọma, nwa m ji m ọnụ, nwa na-enweghị nne, onye ga-abụ nne m. Eji m gị m ọnụ, ịgbaju m juburu mmiri, hapụrụ gị n'anya, arapụkwala m. Jidenu m, arapụkwala m. I'd rather die than to leave you. I will never leave you. You're my everything. I love you. You're my life. Chimaobim, agai marapoge. Agai marapogi namo bamo senanya agai marapogi jidenu mo agai marapogi Papa bye ah mommy Nick no hello team what asem matao wakandini so mu akokwa na gari do hi han ne mas me wotetru ka planting gutre no so kan wotetru so ki butra yin lila ngba le ke o ke lila o kan so onu ya no dalo so maka ke o gari le o gari lila wa nyu awon yes nígbà lè para o ejibo gari no ja mecha ya siki butra yake ìgbà lè ngabia kan tere mere mo Igbo wo gala gari buku age ihe ngebe ga gote ya hafuru mu nwa mu nwaanya aka ndị busara ikpere kwore gị ya ilechara m anya otu m dị ga were gari ụkpa dị ka gị ihe oturu si gwo gị la otu gị la shi icha gege were heke nna m gị Africa nwara vutere m ga to yiri m ko yiri nwa m n'ihe m ga-eme gị amata na ị ga-hafuru m nwaanyị aka ịchọrọ fụsa gị kpere lala vuru ahụ ndị ụkpara ihe ụkpara ile ifu bịa vulari ya n'ụlọ unu gari wee na gị si ụlọ m fụọ ọsịsọ vuru m isi vuru mkpara gị lahụ fụọ gachi ikera forever.
Chirenne, gịnị ka nna m ya? Nina hodi. Hey! Emekwa nke ka we gbo m obi. Honorable Chief Maduka. Nwoke ji ego ama n'obodo niile a. Mbụ mmụwa na chọrọ self ko eso ebe kwute himself. Mụ anabata ya obi mụ niile. Ka ị na-aghọ. Nekwa go. Nekwa marakwa mana oge adịrọ. He? Ị na-ebe na-eche oyigo nwoke a. Oyigo, eh Chineke. Gwa ya. Maka chọbụ oburu nwụrụla nwa gị sense n'isi. Ọ gịnị dị? Iberibe. Chioma. O nwere nchọrọ ịgwa gị. Ị hụrụ Honorable Chief Maduka. Achọ m elia. Ahụrụ m mụ na obi m hụrụ nwaanyị n'anya. Ị hụrụ otu anyị dị? Anyị dị ka mmanụ na nnu. Na enweghị pụrụ ikewa anyị. Ị na-anụ ya? Ahụrụ m ya n'anya nke ukwuu, ọhụrụ m n'anya. So, n'ishoni gị. Ahụrụ m ya n'anya. Alovere m ya. Kedu ihe ịmanye ya na-akpọ love? Ịmanye wu love? Abịa ka njọ ga-ajụ. Love ọ ga-azụtara gị moto? Love ọ ga-enye gị ego? Ọ ga-enye gị ego azinishi gị? Brazil? Ọ wee fe? Ị na-achị love. Ọ ga-azụrụ gị moto? Ọ ga-azụrụ gị moto? Ọ ga-enye gị ụlọ elu? Ị na-achị love lekwa ọnụ ya. Ọnụ onye love. Iberibe love. Lekwa ọtọ ọ dị. Chioma na Njideka, unu ekwuchala? O nwefu ihe chọrọ ịgwa unu. Ihe a bụ ihe a. Ịwụ nwaanyị, onye awụ nwaanyị. Chief na ya unu chilia ụzọ oye unu nwere ike gaa n'uwe ya. Ebe ị hụrụ m wawu Chisom. Nwa Chimaobi bụ n'obi. Achọghị m ịlụ Honorable Chief Maduka ọnụ. Achọghị m ịlụ. Enye mecha ndụ gị, chiwe bụ ka ọ kwụrụ gị n'azụ. Chisom gị ka na-akpọ gị. A na-ebekọ eri n'akwụkwọ. Nekene mụ bụ Chioma. Ịmụkọ na ntọ ga-atọ. Elotere m mgbe nke m. Mgbe ụmụ nwoke na-akwụ na line. A na-akpọ m Onugbaje boys, Olukopu boys, ma na-eko, ọnụ n'ogo, n'ezenu m na. Abịago m na Dolok Igwiro na ọ na-be nna m. Buru ala, buje everywhere, ala n'anyị m. Nọ n'ebe na-eche ka ihe na-akpọ ya. Chimaobi gị, chebe. Ndị Igbo tụkwara ilu sị, ịmara asị sụọ n'ikwe ya mara sụọ n'ala. Jirikwa kịta chọba ewu ojii bifo chejie kwa mpa bụ ma aja ajọ ekwutakwa nke ọha m n'ọnụ. Love. Enyi ya nakwa m. Pụta m zapụkọ nna biko. Na ka ụkọ love. Floko du ebe ahụ. Dị ka aka nka. Ndị ndụmọdụ. Ndị mmụọ pụkwa gị cheje aka nka ebe a. Hụ adịchala. Ị na-achọ love. Ọ ga-aka nka. Ka ọ dị n'olu. Ana m alahụzi ụra n'abalị. Nakpụrụ na nga na-eche maka gị, mmechi anya m n'afọ gị, mepe anya m n'afọ gị. Mana ọ na-ewute m na m na-ezozi ezo abịa na be unu. What is your mother turning into? O chefugo otu anyị si wee bido. Ọ na-achụzi m asif na m abụrụ mmadụ. Ọ bụrụkwa na onye buru ụzọ gbapụ ọsọ na-ebu ụzọ agbarụ. Ka ya pụchakwa maka ego. Mom, na ego abụrụ everything. Ọkwa ego, I will make money. Only if you will still be there for me. Will you? I will.
Chineke me. Ahụrụ m ya ọfụma. Bịa chịtọ. Ee, beba. Kwa ka ibe beba. Uchu. Uchu nwawo. Ke aso sine ga ko ọkụ. Ala tí wọ́n mú sọ kejì lu ọjọ́ kí lè mẹ́rin kí lè mú kú kẹ́ bọ́ ọ̀dọ́ mú kú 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 oge nga. Bí a gé wọn, nǹkan náà wọ́n kọ́ lọ́wọ́ tàkìrọ̀ ọ̀zọ́. Nǹkan náà wọ́n kọ́ lọ́wọ́ tàkìrọ̀ ọ̀zọ́. Obim, Papa Kem, Omilome nwa m ozuo na nụ ozuko ayọwala nje n'ụlọ kemgbe ọkwa mme ka ị chọziri na bịa kekwe na iburu akpa gị pụtawa ebe a anyị na n'ụlọ. Don't touch me. I am disappointed in you. A na-asụkwara m oyibo. Why am I going to go Igbo? But why am I going to go Igbo? How could you? Ever since I came to your house, you don't give me space. Problem. No, what do you take me for? What do you take me for? Ozuko. Hey, listen, we are done. I am so serious. Bigo, we are done. I don't want to have anything to do with you. I don't want you to call my line again. I don't want to see you around my house again. Do you understand? Do not bug my life ever again. Because if you do, don't call me again. Get out, please. Ụmụnne Agụ unu ma onye nwe ọfụma unu ma ọfụma unu rụọ nna m ọrụ rụọ ọrụ ada unu ga-arụrụ m ọrụ ugbu a. Yes, e nwere onye chọrọ itinye m aka n'anya and onye erubeghị mpịampịa mmụọ ada m aka ebe kwanụ onye erubeghị na ịma m aka adịmara nwe ya anya sef Agụnna bet achọrọ m igosi na ọmụ awa odogwu ekene nwa eze agbara omeka nne ya ọnụ m onye a na-akpọ Chimaobi Chimaobi ke na-agụ egwu otu uri ọnwago agụ mgbe agụ ka dị ndụ ọnwago agụ
achọrọ m ka ọ na-tinye anya n'ala sentima tinye imi n'ala sentima chọọla m Chimaobi ebe ọbụla ọ nọ ugbu a taa chọtara na m ihe ihe nchọ ka ọ nọ n'ọna m lie na ya na ndụ achọrọ m ka onye ọbụla mara ihe mere enu ịnụrụ ihe m kwuru ihe m chọrọ Odogwu agụ Dogo anụgo iko Otima ị ga-enye anyị agidi jollof na omeka nne ya ihe iji waya ekwu agwara m gị mbụ na ịlụgwu ọrụ lụọ ndị akwụrụ m mana nke ugbu a a ma atụkwasị ya ugboro abụọ ihe m chọrọ wụ ọ nọ rụcha ọrụ a bịa ọnụ n'ụlọ m ihe m ga-enye ọnụ ugboro abụọ ihe m kwụrụ ọnụ mgbe mbụ sentima miliano bịa unu na-akọtakwa de sign ị na-akọta sign jide aka na ntị gị ọ sị unu pịa ya sentima sentiago unu pịa ya ekere mgba unu na-akọtakwa sign omeka nne ya Odogwu agụ ama m ihe pụrụ ime ụnọ rụcha ọrụ a bịa n'ụlọ m ana m eche ọnụ ugbu a pịa ya sentima rụọ ọnụ na m ụra ugbu a sentima bịa n'ụlọ sentima sentiago haya ni sentima ago haya sentima Jesus! Chimaobi! Obim! Obim! Obimo! Chimaobi! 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 Obim! Aku! Awonya. Kisom. Okay. Adima, Agu. Biko, buturu obi. Obi gị? Lele obi gị ya. Agu, ọwụ ihe niile ka eji egwu. Biko hụtụ Chimaobi. Onye? Chimaobi. Ahụrụ m Chimaobi ụnyaahụ ka ofu akpa na-agaje ọsọ emeche travel. Chimaobi. Travel. Ebe ka ọsọ na-aga? Chimaobi agwa gị? Mba. Chimaobi kwuru obi ọjọọ. Ọ sị m na ọ na-aga ugwu Awụsa. Ọ sị m na ọ na-aga ugwu Awụsa, ugwu Awụsa. Ugwu Awụsa? Ugwu Awụsa. Onye ga adreesị? Chọrọ ya ga ugwu Awụsa. Chọrọ ya ga ugwu Awụsa, ị ga-ahụ ya. Agụ biko ọwụ na onye ga adreesị gwa nụ m na biko nụ. Shi ọ dịkwa gị mma? Ọ lenye m adreesị. Onwe ihe jikọtara mụ na Chimaobi. Onwe ihe jikọtara ebe ọ ka gị mma ngwa nọrọ ọwa. Agụ biko nụ. Agụ. Agụ. Agụ ọ dịkwa mma o.
ebere ọmamụ Chimo onye ebere ọmamụ ezeligwe ịbụ onye ebere ọmamụ Jizọs onye ebere ọmamụ ọkwa gị bụ onye kwuru ka nwa mgbenye chi m o nweghị ihe mere ụmụ ụwa Chukwu matara gbasa ịbụ onye ebere ọmamụ onye na-enweghị onye na-ekwuru ya Chukwu gị bụ onye ga-ekwuru m onye ukwu nna anyị bịanụ kwuchitere m ọnụ m o mere ebere ịbụ onye ebere ọmamụ o nweghị ihe mere ụmụ ụwa Chukwu nna m ịbụ agụrụ na-agụ nwa mgbenye Chukwu nwa na-enweghị nne na nna lee eluigwe onye ebere ọmamụ emere m gịnị ụwa ji chọrọ igbu m gịnị ka mere ụmụ ụwa jiri chọrọ igbu m papa ọ dịghị onye ọzọ ga-azanụ m ekpere eze eluigwe onye ebere ọmamụ Chimoni dị ebube Chukwu onye nwe m Chukwu onye na-eme ma Chukwu batara lụmọsọ Chukwu ọma Hey, Chineke biko unu matara m ọzọ Chukwu na biko gịnị ka m mere onye ga-akọrọ nne m siri jee onye ga-akọrọ nne m siri jee Chimo onye ebere ọmamụ Jizọs onye ebere ọmamụ papa Chukwu onye ebere ọmamụ ome ebere Chimo onye ebere ọmamụ ọgbọgụ nwa mgbenye ka ịbụ nwa na-enweghị nne onye ga-ekwuru ya bịanụ na nwa gị ahụ n'ọnwụ ya n'anya ebube eluigwe onye ebere ọmamụ Jizọs onye agbata obi m ka ịbụ onye nwe m onweghị chi ọzọ m ga-akpọnụ papa onweghị onye ọzọ ga-azanụ m ekpere ma wezụga gị ewe onye ebere ọmamụ Chukwu onye kwuri ụka mee Chimo onye ebere ọmamụ Jizọs onye ebere ọmamụ papa Chukwu onye ebere ọmamụ ome ebere Chimo onye ebere ọmamụ ọgbọgụ nwa mgbenye ka ịbụ nwa na-enweghị nne onye ga-ekwuru ya bịanụ na nwa gị ahụ n'ọnwụ ya n'anya Jizọs onye agbata obi m ka ịbụ onye nwe m onweghị chi ọzọ m ga-akpọnụ papa onweghị onye ọzọ ga-azanụ m ekpere ma wezụga gị ewe onye ebere ọmamụ Chukwu onye kwuri ụka mee onwego onye ọzọ ga-aza m ekpere eze m onye ebere ọmamụ Jizọs Chukwu nwa mgbenye ka ịbụ nna m
onweghị ihe ọzọ ga-eme banyere Chọọchị m iso na ihe a. Kenny, adaghịzi m arụ. Achọghị m ihe na-esite n'aka m biko. Apụọla m ebe. Na ịchọ agịdị jollof. Ike. Ike. Chimaobi. Ejima. Elebu ndosara obi m. Obiligwe si ka m gwa gị okwu a. Onye beligwe si ka m gwa gị okwu o. Ọ sị na aka ya dike dị na rumo. Ihe ọsọrọ nyiro ya mee. Chineke matara m ọsọ enyemaka o. Aka ya dike dị na rumo. Ihe ọsọrọ ndiro ka mee. Meri bụ nke bụ. Saba. Ejima m ihe nwanne m kwuru eziokwu. Na ka ime mere na. Mala kinye ga-ese na. Na. Achọghị agịdị jollof o. Chineke nna m onye nwe mmadụ Chukwu ana m ekele gị Chineke nna m onye na-agwọ ọrịa m Chukwu na-atọpụ na mbụ Chukwu ana m ekele gị kelenu Chineke nna m ịdị ebube Chineke nna m ịdị ebube Chineke nna m ịdị ebube nara ekele m onye na-atọpụ mmadụ ịdị ebube apata na-eku nwanyị dị ebube onye isi ezinụlọ m ịdị ebube nara ekele m kelenu Chineke nna m ịdị ebube onye ọma dị ebere m mara mma ọ pụta obi m nara ekele m ọkwa gị bụ Chukwu nwa mgbenye ịdị ebube okwuru onye na-amaghị ekwu okwu ara na-azụ nwa ka ị bụ Chukwu nara ekele m Chimaobi! Chimaobi! Quiere
Chimaobi! Oh, we done the lassie! Jehovah, go and give Chineke. Chimaobi, Chimaobi, Chimaobi. Chimaobi, come here, oh, come here. Jehovah, All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.